Ụlọ ọgbakọ omebe iwu nke Anambra Steeti ewerego otu onu wee na-akpọku aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo ka ọ kpọkuo kọmishọna na-ahụ maka okpuru ọchịchị ime obodo na steeti a ka ọ gbapụ ya nnọọ ọsọ wee kpọtụrụ ngalaba ọ dị n'aka bụ okwu gbasara ọdịmma obodo dịgasị iche iche ka ha gaa n'iru wee kpọkuo ndị ndu ụka nakwa ndị ndu obodo dum enwegasịrị na steeti a wee kọwara ha mkpa ọ dị na ha ga-erube isi wee nye ya bụ iwu nke emebere na steeti a gbasoro etu a ga-esizi na-eme mmemme akwamozu yana etu o si dị oke mkpa na ha ga-agbaso iwu a na-egbuzi oge ọbụla. A kpọlitere ọkpụrụkpụ okwu a n'ihi etu o si wee dị nnukwute oke mkpa site n'ọnụ nwa amadi ahụ na-anọchite anya ọgbọ nta nkwado Agụata nke abụọ n'ụlọ ọgbakọ omebe iwu steeti a bụ Honorable Tony Muobike n'oge ha na-enwe nzukọ ha. Ka Chukwuemeka Mmụọdịlịm kọchapụrụ gị akụkọ a. Maazị Muobike kọwara na ọtụtụ ego ndị mmadụ na-awụfu na nri, ịṅụ mmanya nakwazị na akwụkwọ eji akwa ozu abụrụla omenala na obodo niile dị na steeti a. O gosipụtara mwute ya na ụlọ ọrụ gọọmenti na-ahụ maka omenala na ihe gbasara echichi na steeti a kwesịrị ị na-eme ka ndị mmadụ mata na enweela iwu magidere ịkwafe ozu oke anaghị eme nke a, ma mee ka ha mata na ọ bụrụ na ha agaghị n'ihu ma hụ na a kwụsịrị ya na ọ ga-akawanye njọ. N'okwu nke ya, onye na-anọchite anya ọgbọnta nkwado Dunukọfịa bụ Maazị Chuks Azọtani nakwazị ogbo ya nke Agụata nke mbụ bụ Maazị Anayo Ọkpaleke kọwara mkpa ọ dị ka ndị Anambra site na ịwụfu ego n'ikwu oke ozu pụta ma kpọkuo ụlọ ọrụ gọọmenti na-ahụ maka omenala na echimechichi na steeti a, ndị isi ụka nakwazi ndị isi obodo niile dị na steeti a ka ha hụ na etinyere ya n'ọrụ ka o were kwụsị. N'okwu nke ya, onye ji ọkwa chief whip n'ụlọ ọrụ omeiwu steeti a bụ Maazị Jude Ngobiri mere ka aghọta na ihe isi ike dị n'obodo anyị bụ Naijiria tata emeela ka ọ gharazi ịdịrị ndị mmadụ mfe ịkwa ozu n'oke ụzọ, ma mee ka aghọta mkpa ọ dị na gọọmenti kwụsịrị ndị mmadụ ịkwa oke ozu n'oke elu na steeti a. N'okwu nke ya, okwupụta okwu ụlọ nzukọ omeiwu steeti a bụ Maazị Somtochukwu Udeze gara n'ihu wee gụpụta ya bụ nkwekọrịta ha nwere, ebe ndị omeiwu ibe ya jikwaziri olu ha were kwado ya. Site n'ụlọ nzukọ omeiwu steeti a, abụ m Chukwuemeka Modilim.